Ah, what a wonderful morning. God, Chineke bi n'eluigwe. Ifuru ọpụpụ a na-apụta ekweghị gị nkwa. Ma balọ na any problem. Mfu ife ọbụla ya alaba m na problem, I will avoid it. If ọbụla ya eti m na nsogbu, I will avoid it. Today, mmeri ndị village, mmeri ekwensu, njecha abata, mmenwe nsogbu, ọbụla everyday problem. Anyị ekpe n'aha Jesus. Amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Mana mani kenna lukankam mwa dachi mwa tantam onye legi n'ogbe ị na-agbanye nwaanyị ring n'ụzọ ụtụtụ anwụ ụtụtụ na-acha ihe isi ike ndị a nwere ọkara mekwago Chukwu nkwada na mmabara na problem if not mbịa ebe a ngwara ịtara mpịawa chu n'anya n'elu ka ha dị ọ na-aga họzụlụ ọka m gbaa mbọ dịka nwoke ka m gachọ ihe afọ ya eri. Will you keep quiet? You think say they wise? Yeah, You will end up in McDonald's. I can't be behind him. Okay, man. Eben Bidu, number 2, Okoli, drive. Sorry, drive the Nafa Street. I can't buy now food, guys. Bomba GLK 450,000 a day web per day tinye no plus and minus. I can drive no if you. Aja mom. You too okay who bomba. And they never leave. Yeah, we left you. Hey! You be mumu, you call other people mumu. They They never show you say you be mumu. I don't know, Miss Chris. I don't know. I want one of your food. How help can she help? Shot by the Gardener Victors.